Akwụkwọ Nyamma Jeremaịa isi nke 9. Ọ ga-adị m nnọọ mma ma a sị na isi m bụ mmiri mmiri, a sị anya m abụọ bụ isi iyi nke anya mmiri, ka m wee kwaa akwa n'ehihie na abalị banyere ndị e gburu egbu nke ada ndị m. Ọ ga-adị m nnọọ mma ma a sị na m nwere ebe ọnọdụ abalị nke ndị ije n'ọzara, ka m wee hapụ ndị m si n'ebe ha nọ laa, n'ihi na ha niile bụ ndị na-akwa iko, nzukọ ndị nghọgbu. Ha wee kwee ire ha dịka ụta ha, ịgba okwu ụgha dịka akụ. Ma ọ bụghị n'ebe ikwesị ntụkwasị obi dị ka ha dịworo ike n'ala, n'ihi na ha esiwo n'ihe ọjọọ pụkuru ihe ọjọọ. Ma mụ ka ha na-amaghị, ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. Lezienụ anya, onye ọbụla onye agbata obi unu atụkwasịla nwanne ọbụla obi, n'ihi na nwanne ọbụla na-ejidesi ikiri ụkwụ nwanne ya ike. Ọzọ, onye agbata obi ọbụla na-ejegharị na-agba àmà ọjọọ. Ha na-akwakwa emo onye ọbụla onye agbata obi ya, ma eziokwu ka ha na-adịghị ekwu. Ha eziwo ire ha ikwu okwu ụgha. Ọ bụ n'ime ajọ omume ka ike gwụrụ ha. Ebe obibi gị dị n'etiti aghụghọ, na aghụghọ ka ha jụrụ ịmara m. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. N'ihi nke a ka Jehova nkusi niile nke ndị agha ji kwuo otu a sị, lee, m gaje ịnụcha ha wee nwapụta ha, n'ihi na m ga-esi aṅaa mee n'ihi ada ndị m. Akụ nke ị na-egbu egbu ka ire ha bụ, okwu aghụghọ ka o kwuworo. N'ọnụ ya ka mmadụ na-agwa onye agbata obi okwu udo, ma n'obi ya ọ na-eche ya anwụ. M gaghị eleta ha n'ihi ihe ndị a. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. Mkpụrụ obi m ọ gaghị abọ ọbọ mba nke dị otu ọ bụ. Ugwu niile nke anyị ka m ga-ebuliri ịkwa akwa na ịgụ akwa, bulikwara ibe ịta nri niile nke ọzara bụ akwa, n'ihi na esuresiwo ha n'ọkụ, o wee ghara ịdị onye ọbụla na-agabiga. Anụghịkwa olu anụ ụlọ, ma anụ ufe nke eluigwe ma anụmanụ agbalagawo, ha alawo. M ga-emekwa Jerusalem ka ọ ghọọ ebe ihe ọ bụ ihe, ebe obibi nke nkịta ọhịa ọzọ. Obodo niile nke Juda m ga-eme ka ha ghọọ ebe tọgbọrọ n'efu, onye obibi wee ghara ịdị. Onye bụ onye maara ihe ka o wee ghọta nke a? Onye bụkwa onye ahụ ọnụ Jehova gwaworo okwu ka o wee gosi ya? N'ihi gịnị ka ala nke a laworo n'iyi, esurekwa ya ọkụ dịka ọzara, onye ngabiga wee ghara ịdị? Jehova wee sị, n'ihi na ha ahapụwo iwu m nke m tinyere n'ihu ha, na n'ihi na ha egeghị ntị olu m, gharakwa ijegharị n'ime ya. Ma ha ejesowo isi ike nke obi ha, jesokwa Baalim nke ndị bụ nna ha ziri ha. N'ihi nke a ka Jehova nkusi niile nke ndị agha, bụ Chineke nke Izrel ji si otu a sị, lee, m gaje ime ka ha bụ ndị nke a rie wormwood. M ga-emekwa ka ha ṅụọ mmiri nsị. M ga-achụsakwa ha n'etiti mba niile, ndị ha na-amaghị, ma ha onwe ha ma ndị bụ nna ha. M ga-egosi ha mma agha ruo mgbe m mere ka ha gwụsịa. Otu a ka Jehova nkusi niile nke ndị agha sịrị, tụgharịanụ uche, kpọkwanụ ndị inyom na-abụ abụ akwa ka ha wee bịa. Zigakwanụ ịkpọ ndị inyom maara ihe ka ha wee bịa. Ka ha meekwa ngwa buliere anyị ịgụ akwa, ka anya mmiri wee si n'anya anyị rụda, ka mmiri wee sikwa na mbụ bere anya anyị rụpụta, ka mmiri wee sikwa na mbụbara anya anyị rụpụta. N'ihi na olu nke ịga akwa ka a nụworo site na Zayọn. Lee ka esi bibisi anyị nke ukwuu. Ihere emewo anyị nke ukwuu, n'ihi na anyị ahapụwo ala anyị, n'ihi na ha atụdawo ebe obibi niile anyị.
Ma nụrụnụ okwu Jehova ndị inyom, ka ntị unu narakwa okwu ọnụ ya. Zikwanụ ụmụ unu ndị inyom ịgụ akwa, ka nwaanyị ọbụla zikwa nwaanyị ibe ya bee akwa. N'ihi na ọnwụ arịgobatawo na windo niile nke anyị, ọ batawo n'ụlọ elu niile nke anyị, ibipụ ụmụntakịrị n'ezi na ụmụ okorobịa n'ama niile. Kwuo sị, otu a ka ihe nke si n'ọnụ Jehova pụta sịrị, ozu mmadụ ga-ada dịka nsị anụ n'ọhịa, na dịka nju aka ọka n'azụ onye na-ewe ihe ubi. Ọ dịghịkwa onye na-achịkọta ha. Otu a ka Jehova sịrị. Ka onye nke maara ihe ghara ịnya isi n'amamihe ya, ka dike ghara ịnya isi n'ịdị ike ya, ka ọgaranya ghara ịnya isi n'akụ ya. Kama onye na-anya isi ya anya isi na nke a, na o nwere uche n'ebe m nọ wee mara m, na mụ onwe m bụ Jehova nke na-eme ebere na ikpe ziri ezi na ezi omume n'ụwa. N'ihi na ihe ndị a tọwo m ụtọ. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. Lee, ụbọchị na-abịa, ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta, mgbe m ga-ewere mmehie ha leta ndị niile biri ugwu na-ebighị ugwu ha, bụ Ijipt na Juda na Edọm na ụmụ Amọn na Moab, na ndị niile akọpụworo ụsụ isi ha, ndị bi n'ọzara. N'ihi na mba niile bụ ndị a na-emebighị ugwu, bụ ndị a na-ebighị ugwu. Ụlọ Izrel niile bụkwa ndị a na-ebighị ugwu n'obi.